Get him there. As I'm ready. The Banyani music in there. And when music in here. Here, Manaya Wogene. All latches, Bishop. Lashes again. Latches. It after 19. A good accordia. Or saw the full come on away. Bishop, I'm 19 years. 24. Huh? 24. 2004. 2004. Huh? And I'm a 2000 and getting 24. I'm 20 years. Bishop. A matala woke. Bamba, mommy and woke, Bishop. Huh? I'm Bishop, I'm mommy and woke. Let's go, Nino. I don't got school when I'm shop. It's a day after. And I'm 19 years. $19. What year come on again? 23. You know, 23 years. Today was Sunday. You now got school. And you cannot cook food. You get jaka giri. Then I can get you Lord Yechi. Get Pano Lord Gamari Mini aside. At your age, nearly getting outside. 23 years old. You are eating outside. You know, really no longer. Only actually got it in a I'm asking you, Onya Shriria, Egariri, Aqua, your fellow woman. Yes. What year come on again? I'm 21. 21. Gene Kenoa. Yes, sir. Gene Kenoa. I'm a hairstylist and in a kissy in a power. In a kissing a gapo. Huh? 21. Let us say go to school. Microbiology. What is microbiology? The study of microorganisms. What is microbiology? I said that it's the study of microorganisms. Define one microbiology now. The study of the study of microorganisms. I'm not study of microorganisms and what again? That's the lifestyle of the cells. Huh? Is it? I'm not feeling well. English. Get in Ayage. Fever and hepatitis. You want a fever and hepatitis. Hepatitis on KNFF. Huh? Oh, young one. Oh, young brother. I won't get it. The Lord, the hepatitis you will not see copy. Or see copy. I want to Canada. I want Canada and I'm okay. Yellow wine or chemotherapy. I don't know the end. Okay, name me. A canon school. Yes, sir. What year? I'm in 100 level. This is my first year. Okay, mpage na maga kwa haka dendo. Yes, sir. Okay. Ngwa. Ebe haka na tango na azo na school, eh? Gawa kodi school nga nkota ha he go ebe define the microbiology, e define it area of ma. Go cha kodi school nga ho small, eh? Wete that in ha choki, wete before atowa gi men, no? Eh? Take care of yourself ga ngo obu na. No? Nwanyi o ma ga ngo obu na. Hepatitis, hepatitis no na. Oh, why your ma beke ndonna.
Have a nice day, sir. Also bad. They have an English social media in Ngani room when interview. Sorry, kin ka name what Okay, what now? Get send their request. Get out of Why this place. Block Ramonia, block Ramonia. Good afternoon. Yes, from that touch here. You put that in Yiddish. Ye basa ye mbunisha. Ishim Block Ramia, pick up block Ramia. Block Ramia till they come by your block Hoya. How serious all the Abia camera? The remaining bone no focus or with a kele. Ega bianca, every pass away. Ntim bogese kami 700 ka nwo kam na pampa nwo oga walk road no ere road wepo na aka ni hu ngi shan nwa mamre osuburu legi na kwa nge akwa ga da mad na iwe shigbo mad I were like a cover ngi shan nwa mamre cross threat turn aso we went to chief front. Chief went to front. Turn off front. Let me know again. Huh? In where? Ulugo na straight. Keep in the put no bend. I want home. Chukwenye home. In where hara? Ezoku azo putlagana. Ezoku azo putlagana because your neighbor and have njoge lara guessing guess how to chineke shi maka chineke na mana gere nketa moto babu. That way phone. See that phone ni hu. Me pese e da fole 24. Emola nwa no lulu. Mba. What year ka amụrụ gị? Ele ya amụrụ gị? 2000. Ụmụnne gị ọ dị ole? 7. Otele Rosanna ese? 7. Mpaga ọrịa nwa? Mba. Mba. Ma mma gị nwe nke rịa nwa? Mba, ha na-achọ nwaanyị. Ọ imagine more 7. Then abịa mụta gị? A only begotten daughter? Yes, so for nwa. Community, family, brackets, only begotten daughter. Iwọ ya ebe? Ọka, ka na-asa enwe. Ebe na aka na-asa enwe? Amikwa ọka. Ebe na amikwa ọka? Ụmụreri. Ebe na ụmụreri? Ụmụzọcha. Pagi na mmaga ha dị ndụ? Ha dị ndụ. I nwere phone ole? 3. Ngwa were ofu kpọm mma gị na phone ma mpa gị. Eburula m oge kpọọ ha na ka mara kpọọ ha na Kanjo boko de wete on phone. Tifo na n'ihu gị. Tifo na ahụ kamera n'ihu gị. Ti kamera n'ihu gị. Ebe ha gị tia speaker. Aga bishop phone nke anu okwe onyola anyo. Onyola anyo. Okay. Ebe onwe ike ọ na-eme na family unu? Mba. Mpaga ọwa onye nshe? Mba. Mmaga ọwa eze nwanyị? Mba. Iji aga kpakpa riorio? Mba. Iwe onye mmemme?
Yeah. Did you like her activity? Yes. Elembe gbara egwu ya make we go last. Last month. Ehu nwoke na-eji aka ga-agba nwoke enyi. Mba. Oke ike o meele gị? Mba. Ọrịa akpọgha periko ibutele ya mbụ? Mba. Ibu ọrịa supermarket? Mba. Nwoke otile ga-amụ n'ike mbụ ga-etie chai? Mba. Iwu onye ahịa rod? Mba. Enwere mgbe ị nọ taa ga-esi chai I wish awụ nwoke? Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Talk again, I'll slap you. Panti gị o puru epu? Mba. Ị nwere nkịta? Nkịta ole ka ị nwere? Ofu nkịta. Ahịa? Pino pino. Nwa agbọghọbịa nwere nkịta akpọgha pino pino nwa. Ọ nwaanyị ka nwaanyị nkịta ka nne nkịta? Oke nkịta? Nne nkịta. Ị gagidele esh. Olee na echikọchị for what? Ele ihe wishi ọchị gị? Chire m ọchị eze ka nja. Ịchaga akwado onye eze. Onye ka ịchaga eze? Ọ na-abụ nọ nje eze. Ị nọ eje eze. Ị na-ajakwara n'i onye. Adịtị na dị emebe m sometimes. Don't throw it here. Ọ na-eme gị ekwe ego onwe gị na chen. Ama m mgbe ndị. Tinye onwe gị na chen Chineke agba gị ọkụ. Tinye onwe gị na chen. Ị nọ eje eze. Onye ka ịchaga eze? Ntamu ọ dị gị n'ime? Mba. Ị nweghị ntamu gị bịa nga bịa jagara bụ eze. Onye eze njaga. Ara ọ gbaala gị mbụ? Wepụ aka n'isi gị. Wepụ aka n'isi gị. Ụmụ nwoke ole tarala gị? Enwere onye tago m. Ị matabeghị nwoke? Mba. Kemgbe m na-ekwo mụọ gị? Mba. Otele tantam otele. Ị nọrọla ụtọ a ga-emịa nwoke ọnụ? Mba. A na-ata gị na nrọ? Mba. A na-ata gị na nrọ? Mba. Kemgbe ahụ ị na-atabeghị nwoke nwere mgbe eji anụ taa ma mere agụmaghị gị na-anyụgharị ahụ? Mba. Genotype gị? Amakwa m. Ị ma ahụ genotype gị? Blood group gị? Ị ma ahụ? Ama m. Ebe gị ụlọ ọgwụ ka ị ga-achịka ihe ndị ahụ. Ọfụ nọmba gị? 080 8230. Ịwa ọchịchalị ya kwa izu ole ike ịwọchichalị ya mana ị mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 419 3 end ya. Congrats.